Wow. This is embarrassing. Hey, look at my It's embarrassing. Very embarrassed. Very, very embarrassed. Now, Obioma dị n'ime nke ọ dị ukwuu. Ebe na otu unu si zasachi ezinụlọ nna m ya na-enwu pipipipipi ka eze. Ụdị unu gara mbara igwe ebe niile ga-adị oke. Wow. Chai. Anyway, dịka o siri dị ugbu a, unu ga-agba mbọ onye na-asa ihe ọsịsa sachi ike ịkpara n'isi ukwu chebiri Amerịka. Ịga Amerịka adịghị ize, ọrụkwa asa anwụrụ. Ịga overseas ọ dịghị izi cha cha. Ihe mere na ugbu a unu ga-agba mbọ toro anya ala zachaa nkutukutu niile kwesịrị ịza aza. Unu zara ya gbuo ya na-abanye n'ime ụlọ, then look over my book ka m mara ma enwere ebe ahụ unu nwere ike ịba, maka na ndị aha ha nọ n'akwụkwọ akala nkụ. In fact, etu m si ahụ unu niile ga-agacha Amerịka, unu niile so m agacha. Ama m na unu dị happiness. Obiọma dị unu. Ngwa na-aza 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 na-aza. Oh, this is embarrassing. Onye ochi bịa lelo. Okwu mezi ala ka wee kọọ m n'aka. Ndị mbụ zara ihe zajisekwu unu oyi. Anwụọla m aka ha nkụ. Aka ha nkụ. Make noise everywhere. Can you open? Where is the woman? Yes, your HOO2 ọrụ na oshina refrigerator. Kọpa. Kekwa nke bụ osno refri. I mean refrigerator. Ọ jụrụ oyi, is it cool? Ah, ọ jụrụ oyi, mana ọ jụcha o maka ọkụ adịrọ. Hey! Oh! That's it. Ila akona aka city enwe ọkụ. Iwe onye ara. Ila apụ ara. Isho o mebiri gị. Ịhụkwa na anụ ya. What an insult of insolence. Biko eweliwe abụ m onye ụmụaka. Nna Josa bebere mmiri. Oh, I see. Now I will pardon your iniquity in order to advertise your our community. Amadị m ihe m na-asụ. Okay, ngwanụ ị ga-enyegodu m mmiri ka ṅụọ. Ị mara ndị kọpa a na-eji ụgwọ. You know, we corpers and I like a mini like that. Eh, man, here, oh, Maka, Aka City. Adema. And I like water. HOO2 is life. Adema. Bịa. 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 Bịa o. Hey! Ke ihe? Ka ekwe ihe. Ị kara ịgwa m na efe kọpala agụ gị. Ị chọghị igbufu egbufu. Hey, ka ihe ọkwa. Ọ weta mmanụ o mmanụ mmanụ. Mmanụ kwa. Weta mmanụ weta mmanụ. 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 Then, homie, yeah, I saw that community. Ale, Quadrona, answers about me. I choose to serve here. Yes, yes, promise me 50,000. I like you. Say, I want to serve my capacity. Ojon, can you go to me? Gezi mbosi gara akwụkwọ wee gaa mahadum gasịa nnọọ pụta o nwere onye nọ na aka siti amanye mgbe m ga-aba mahadum agara m aka titi grammar school ọ ebe ka m gara gụchaa asị m na m ga-fee my fatherland mana otu na Nigeria na instead m ga-efe Nigeria efewe m. The company. Ah, m na Aka City. Ebe a ka m. Then, asị m bịa serve Nigeria. Ị ma na obodo anyị a ọrụ adịghị ya. I choose to come to my village ka m serve ebe a. Ojon, nke kọrọ Peter anyị, aghọtara m ya o, mana ịsịkwa m kwuo, m ga-asịkwa na ọ ka mma. Etu isi gasịa nnọọ akwụkwọ were họrọ ala Aka City si n'ebe a ka ị ga-asa ọ kakwu mma etu ahụ maka na sị na ị gara ịsa bụ obodo anyị niile abụ Naijiria o nwere ike ịsa bụ si amanyekwa gị ọrụ. Ya John, na nye m onwe m. Nye m onwe m na biko. Ke ịla ajụjụ anya ka nne lepalị ewu ọkụ ọ dịkwa mma. Gawa enwerọ m gị ebe a. Che John chere godo o. Tọsị chọọ ịkọwara na nnukwute shọpụ a dị ụta ma gị ma mpa gị unu enwere m ebe a. Ọ chọọ ịkọwara m. Agwala m gị na ya enwerọ gị ebe a. Tido na ebe a. Ọ sọ onwe gị na ọ na-enweghị ihe a anụ ọhịa dịka gị akpọsa gị la shọpụ a onye na-akpọsa gị ihe a isi ọ dị mma. Bịa Ojiọnụ. Business m na-aga abụrụ ofu life gị dị iche life nke m dị iche das were life m were life m sọọla m kụpụrụ m oletu life mụ na gị ga-awụ otu life m all my life ihe ọ life gị na lee otu Igbo ji dowe ọnọdụ gị nwa a mụrụ ya na acha ụcha Igbo elekọla gị gị na-ejizi nji ọnụ gị nji ehe ile agafe ahụrụ ọkụ ala akwụ ebe niile. Jọnụ ọnwa gị na-awa iwe agha iwe onye agha nso mebiri gị gịnị amụ n'ihe ezi ka i bidoro etuwe akwa ndị kọpa ị na-agụcha agụcha ị na-apasa apasa at nwanne izuzo ezo ihe nche egwu nwe onye agha idiot sọla m o kụpụrụ m kụpụrụ m o bịa John etudogo m awa m kụpụrụ m o sọọla m o bifo m ihe egwu sọọla m o bifo m ihe egwu n'ihe m gwara gị n'ọfịa na etudogo m. Tido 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 tido. Ị nwere lakụda nna ṅụ life you can't do anything. Ojon, gotegodo ego nke. So ị nwere ya this boy this is Igbo ala akparị m ọchị iji megwu ọmụ onye enyenwụ a graduate like me cops like me ọwụ cops kọpa like me. Kọpa kọpa Ojon mmanya mere na ahụ ị ga-enye m ego ka m banye site ka m banye n'ime je mee ihe m na-eme maka ịma na ihe anyị na-ere ebe a bụ iweta ego enye gị ghọtago ọzọ enwere m ike ịnọ n'azụ Ị ṅụsịa nawa. John, ụlọ na-echenji dọọ dọọ. Dorothy. Dọọ. Donchester. Nwa inwere reset. Dọọla. Oh, dọla. Anyị anaghị chenji dọla. Nye m nye m 250. Si gbarikwa gị there. John. So ile eje kọpa dị. Ụmụaka! Ama emechi chọpa hụrụ gị ngala mpa gị ụlọ ga-anụ from me. Papa gị la nchọ ebe Chineke kpọkwa gị ọkụ. Ekụkwa nye ndị kụrụ akụ ugbo kwe gị. Ojo ebe nye m ego m o. Tọhọdọfayu mla ayụ fla ayọba na chọpụ na ka ndị mmụọ na-eshi ha efefe ịya ahụ isi ya. Ojo ebe nye m ego m o. Ego gị. Ojo ebe nye m ego m o ka ndị mụrụ rụrụ flyover apụ ewu ya n'isi gị o. Ndị wụrụ awụ ga-agwụgwụ gị na mpa gị. Ojo Ojembe nwiro. Ọ gbasara ụwa gba ọtọ.